N'obi anyị niile, anyị na-ebe na-arịọ Chukwu gọzie Anambra, Chukwu gọzie ihe nke anyị bụ. Ọ bụ naanị anyị ga-eme ka ụwa, naanị anyị ga-eme ka ọ ka mma, naanị anyị ga-eme ka Anambra nwee n'ọsụsọ n'ọbara anyị, ikume ndụ anyị niile, anyị chekwubere na Chukwu, anyị ga-eme ka ala nna anyị dị elu, anyị ga-eweta ịdị n'otu, ga-eweta ọganihu obodo anyị, bulite mmụọ Anambra, bulite mmụọ Anambra, bulite mmụọ steeti Anambra anyị hụrụ n'anya. Okwukwe m dịka onye Anambra. Nke mbụ, aga m eme ka ọnọdụ dị mma nye onye ọbụla m ga-ezute na ebe ọbụla m ga-aga. Nke abụọ, aga m abụ ụsa nye nsogbu, agaghị m abụ nsogbu n'onwe ya. Nke atọ, aga m abụ onye a na-elegara anya, bụrụkwa onye a na-eṅomi eṅomi. Nke anọ, aga m abụ ọkachamma n'ihe niile, ọkachasị ihe ndị ahụ Chineke nyere m onyinye amara ime nke ọma. Nke ise, aga m na-eme ihe ọma mgbe niile, n'agbanyeghị onye na-eme nke ọjọọ. Nke isii, aga m na-eji oge na-eme ihe ebe ọ kacha mma. Nke asaa, aga m na-egosi nsọpụrụ site n'okwu ọnụ m na omume m. Nke asatọ, aga m edobe nzọụkwụ dị ukwuu site n'ugbu a na mgbe niile. Nke iteghete, aga m na-ebi ndụ nwere ugwu na nsọpụrụ. Nke iri, aga m abụ ihe ịkpa nganga nye ezinụlọ m, steeti m, ala nna m na Chukwu m. Chukwu bụrụ onye inye aka m.